Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na gị na ndị mmadụ ga na-akpakọrịta, ị gaghị na-ekwuchi uche gị mgbe niile. Ọ dị mma echere m onye chọrọ ịma ihe ị chere. Ọ bụrụgodị na ajụrụ m gị, o nwere ike achọghị m ịma, ya mere ma o nwere akụkụ akwụkwọ nsọ kwadoro ya, ọ sị chebara onwe gị ma jiri aka gị na-arụsi ọrụ ike. Ekwela ka mmetụta nke uche gị na-achị gị. Ị nwere ike ị na-enwe uche, mana ị gaghị ekwe ka ha na-achịkwata ndụ gị. Dị na njikere ị na-emechi ọnụ gị mgbe ụfọdụ iji gbanarị nsogbu. Ma ị kwere ma ị kweghị, ọ bụghị gị ga na-ekwukarị okwu nke ikpeazụ. Na-agbaghara ọsịsọ, ekwela ka a na-emejọ gị ọsọsọ. Ọ dị mma, ị mewara m obi, ngwa ekwela ka a na-emewa gị obi. Gịnị mere o ji ọ bụghị ihe ruru m imewa gị obi ma ọ bụrụ na ị kwere nke kacha mma na agaghị emewa gị obi? Ọ bụ ihe dị ezi mma, ekwubeghị m ya mgbe ahụrụ m nke a n'anya. Na-eche maka ịdị ike nke ndị mmadụ, ọ bụghị ebe ha na-adịghị emeta. Ọ bụrụ na ị ga-ewepụta akwụkwọ wee depụtasị ihe, na-emeso ndị ọzọ otu ị ga-achọ ka esi meso gị. Nye ebere mgbe niile. Ọ dị mma. Jehova Shalom, onye nwe anyị bụ udo anyị. Onye bụ Chineke? Ọ bụ Jehova Jaire, onye nwe anyị na-arọpụtara anyị. Haleluya! Ewo! Ọ dị mma, ngwa ka m gwa gị, ọtụtụ ihe funarịrị anyị na ndụ anyị n'ihi na anyị na-agakwuru ndị mmadụ ka ha nye anyị ya karịa ịgakwuru Chineke. Ugboro ole n'ime ndụ m a ka m werele mmadụ iwe? O nwere ike bụrụ Dev ma ọ bụ onye ọbụla ọzọ, o nwere ike bụrụ Dev. N'ihi na ọ kasị m obi mgbe m chọrọ ka a kasie m obi. Ma ịma ihe mere na abịara m mụta mgbe ọ dị m ka asị achọrọ m onye ga-akasị m obi, nke m na-eme mgbe ụfọdụ. Ka m iwe ga-ewe m ebe Dev nọ ma ọ bụ otu n'ime ụmụ m ma ọ bụ otu n'ime ndị enyi m, n'ihi na ha adịghị enye m ya. Mmadụ ole n'ime unu maara na mgbe ụbọchị jọrọ gị njọ otu a, anyị achọ onye anyị ga-atụ ụta n'ihi ya? Gakwuru Chineke mgbe ọ bụla ị chọrọ nkasi obi. Gakwuru Chineke, gwa Chineke sị ya na achọrọ m nkasi obi n'ụbọchị taa, ma kwee ka Chineke họrọ onye ọ chọrọ ijikwara ngwa ọrụ. Chineke bụ Jehova Jaire, onye nwe anyị na-arọpụtara anyị. Ọ bụ Eshedai, onye ihe niile bara ụba, onye na-enweghị ihe ọbụla nke karịrị ukwuu n'ebe ọ nọ. Ihe ọbụla nke na-emetụta gị na-emetụta ya. Chineke na-arọpụta ọtụtụ ihe, edere m ha ede, mana anyị hapụ m, aga m aga n'ihu ị na-ede ha. Akwụkwọ nsọ sị na ọ bụ ebe obibi anyị, ọ bụ ebe mkpuchite anyị, ọ bụ ebe nzuzo anyị, ọ bụ onye nchekwa anyị. Ọ bụ ya bụ onye na-akasị anyị obi. Ọ na-enye anyị ego, ọ na-enye anyị ọrụ, ọ na-enye anyị ike, ọ na-enye anyị amara, ọ na-enye anyị ọgwụgwọ, ọ na-enye anyị amamihe, ọ na-enye anyị mmekọrịta. Onye nwe anyị bụ onye na-arọpụtara anyị. Lee akụkụ akwụkwọ nsọ atọ, Filipians 4 amaokwu nke 19. Onye bụ Chineke? Ọ bụ ihe ọma niile. Ebee ka ọ nọ? Ọ nọ ebe niile. Olee mgbe ọ nọ ebe niile? Oge niile. Gịnị ka ọ ma? Ihe niile. Ma Chineke m ga-arọpụtara gị n'obi ọcha. Obi awa dị gị mma na ọ dịghị aghọrị. Chineke m n'obi ọcha, n'ebe o zuru oke. Ahụrụ m okwu ndị eji atụnyere agwa Chineke n'anya n'ụzọ dị egwu, otu o zuru oke ma karịa. Ma Chineke m ga-arọpụtara gị ihe ọbụla nke ị chọrọ site na nweju nke ya, site na Kraịst Jizọs. Ọ na-egboro anyị mkpa anyị.
na-ekele Chineke kwa ụbọchị na ọ na-egboro gị mkpa gị ruokwa mgbe ị na-ahụbeghị mkpa ahụ nke egboro ya. Chineke bụ ebe nnweta m, ọ bụ ya na-arọpụtara m. Ugbu a iji dị mfe, ekwesịrị m ịgwa gị na echere m na ị kwesịghị iwere naanị Filipians 9 na amaokwu nke 19 wee gụọ naanị, ị ga-agụ ihe ndị nọ ya gburugburu. Ma Pọl nọ na-agwa nke a nye ndị otu ya ndị na-arọpụta ego n'ije ozi ya. Akwụkwọ nsọ na-agwa anyị n'ụzọ anyị ga-esi wee mee ka Chineke gọzie anyị n'ime ndụ anyị bụ site n'irube isi, ịbụ ngọzi wee nye ndị ọzọ, n'inye aka. Nye, a ga-enyekwa gị ọtụtụ ihe ọma nke a bedaworo ala, yọkọta ya nke na-ejubiga oke, ka Chineke ga-eweta ihe owuwe n'ime ndụ gị. Ọ bụrụ na ị maghị otu esi enye na mmesapụ aka, onye ọnụnọ ọkụ n'obi mmesapụ aka na-enye enye, onye na-achọ ohere nke ọ ga-eji nye, ị na-atụfu otu n'ime ihe ndị kacha mma n'ime ndụ gị. Otu n'ime ihe ndị kacha mma nke ị nwere ike imere onwe gị bụ ịbụ onye na-emesapụ aka n'inye enye, na-eme mgbe niile karịa ihe ị nwere ike ime. Mgbe ọbụla ị nyere onye ọbụla, maọbụ ije ozi ọbụla, maọbụ nzukọ ọbụla, maọbụ enyi ọbụla, maọbụ onye ọbụla nke nọ na mkpa, na-ahụta ya mgbe niile dịka ị na-enye ya Chineke. Chineke, ana m enye gị ihe nke a. Achọrọ m inye aka n'ihi na ahụrụ m gị n'anya. Ọ bụ gị nyere m, ya mere achọrọ m inye gị. Mgbe ahụ ka ị ga-ebuli kwa ụbọchị si, Chineke m ga-egboro m mkpa m niile dịka mweju nke ebube ya n'ime Kraịst Jizọs. Echere m na mgbe ụfọdụ anyị na-aga ebe dị iche iche were akụkụ akwụkwọ nsọ nke anyị hụrụ n'anya ma lefuru ihe ndị ọzọ nọ gburugburu ya anya. Hibru isi 13 amaokwu nke 5 na nke 6 bụ ihe ịrịba ama na akwụkwọ nsọ Amplify. Ka agwa gị ma ọ bụ omume nke ndụ gị nwere onwe ya site n'ịhụnanya nke ego, tinyere anya ukwu na ofufu na ọchịchọ nke inwe ihe nke ụwa, maka ọnọdụ nke ị nọ n'ime ya na ihe ị nwere ju gị afọ. N'ihi na Chineke n'onwe ya ekwuola, agaghị m n'ụzọ ọbụla gharịpụ gị ma ọ bụ hapụ gị ma ọ bụ ghara inyere gị aka. Agaghị m, Chineke m, agaghị m n'ogugo ọbụla hapụ gị enyere gị aka. Chefuo njigide m n'ebe ị nọ. Letuo oge anya nọrọ na-ejideghị gị n'odudo anya n'akara nke nkwụsi ike ruo n'ebe niile. Olee ụdị nkasi obi nke a ga-abụ nye ndị nne ma ọ bụ nna naanị ha nọ? Olee ụdị nkasi obi nke a ga-abụ nye onye ya hụrụ n'anya nwụnahara ugbu a ya achọta na ugbu a ga-adịzi gị n'aka ime ihe onye ahụ na-emebu nke ị na-adịghị emebu? Olee ụdị nkasi obi ọ bụ nye onye nọ n'ọnọdụ nke o chere karịrị isi ya? Olee ụdị nkasi obi ọ bụ nye onye a chụpụrụ n'ọrụ ya? Chineke sị, agaghị m agharịpụ inyere gị aka ma ọ bụ ilekọta gị. Agaghị m ahapụ ijigide gị ma hapụ gị ka ị daa. Nke a bụ ebe iti mkpu. Ma ugbu a, Matiu isi 6 amaokwu nke 33. Na mbụ, chọọ alaeze Chineke na ezi omume ya, ma ihe ndị a niile a ga-atụkwasịrị gị ha. Otu n'ime ihe kpatara anyị adịghị enweta ihe ndị anyị na-achọ bụ n'ihi na anyị na-achọ ihe ndị ahụ kama anyị ga-achọ Chineke. Ọ bụrụ na ị chọọ Chineke n'ụzọ dị mma eji ebi ndụ, n'ụzọ dị mma eji aga, n'ime atụ, ọ bụrụ na m ga-atụfu ọtụtụ oge ikpe ekpere maka otu m ga-esi na-ahụ n'anya ma na-emeso ndị mmadụ otu dị mma, ma naanị ịgwa Chineke mkpa m, adị m ka onye gaji inweta ihe m chọrọ inwe, n'ihi na atụkwasịrị m obi m na ihe ndị ziri ezi na-abụghị ihe ndị na-ezighị ezi. Jehova Jire bụ onye na-arọpụtara gị. Ọ bụ Jehova Rafa onye na-agwọ anyị. Ọ na-arọpụtara anyị ọgwụgwọ. Ọ bụ ya bụ ike gị, ọ bụ ya bụ amamihe gị, ọ bụ ya bụ udo gị. Onye bụ Chineke? Ọ bụ ihe ịtụnanya. Gịnị mere onye ọbụla na-agaghị achọ inwe mmekọrịta ya na ụdị Chineke a nke anyị na-ekwu okwu ya n'abalị a? Olee onye nọ n'ụwa nke na-agaghị achọ ka elekọta ya? Onye na-agaghị achọ nkasi obi n'oge niile mgbe ị chere na a na-akpagbu gị? Ọ bụ Chineke nke olileanya niile. Ọ bụ ya bụ nzọpụta anyị.
ewu imeela. Enwetara m ihe nkụzi obere nke m ga-akụzi. Ọ bụ ya bụ onye na-enye amara, mgbaghara mmehie, ebere. Ọ bụ ebe nzuzo anyị, ebe obibi anyị, ebe mkpuchite anyị n'ime oke ifufe. Ya na-enye anyị ike nke anyị chọrọ ime ihe ọbụla nke anyị kwesịrị ime. Ma nke ikpeazụ bụ Jehova Sabọt, ma a na-akpọpụta ya TCABOT, onye nwe anyị nke usu niile nke ndị agha. Ma ị ga-ahụ nke anyị anya, n'ihi na ihe nke a pụtara bụ ọ bụ ya bụ onye isi usu nke ndị agha nke Chineke. Ọ bụ onye ọchịagha, ọ bụ onye isi agha, ọ bụ onye na-achịkọta ndị agha. Ma mgbe ị nọ n'agha nke ime gị, ị na-alụ agha gị wee nwee Chineke dịka onye isi agha gị. Ma ghọta nke a, o nweghị ụzọ ọbụla nke ị na-agaghị abụ onye mmeri. Ịnụ ihe m na-ekwu? Asị m na ọ dịghị ụzọ ọbụla nke ị na-agaghị esi bụrụ onye mmeri. N'eziokwu, anyị bụ ndị meriri emeri. Anyị na-arụpụta ya n'ime ndụ anyị ugbu a. Eche m anyị kwesịrị ị na-ahụta onwe anyị otu dị iche karịa ka anyị na-eme. N'ezie, anyị kwesịrị ị na-ahụta onwe anyị n'ụzọ pụrụ iche karịa ka anyị na-eme. Ọ bụrụ na ya bụ onye isi usu nke ndị agha, onye isi ndị agha, ya mere a ga-enwe ndị agha. N'agbanyeghị na ha bụ ndị mmụọ ozi na ihe ndị nke na-alụrụ anyị ọgụ, Akwụkwọ Nsọ na-akụziri anyị na anyị bụ ndị agha nke Chineke. Mana ana m agwa gị eziokwu, ọ bụrụ na anyị ga-abịakọta ọnụ, ọ ga-agabigacha, ọ gaghị ewe ogologo oge. N'ihi na anyị bụ nnukwu ihe nkekọta ọnụ. Nke a bụ ihe Ekwensu na-eji abịakarị ka o weta nghọtahie na adịghị n'otu. N'ezie, ọ na-ara ahụ inweta ndị ofufe na-arụkọta ọrụ na-aga n'ihu, ma ya fọzie nzukọ niile, ma ọ bụ inweta okpukpere dị iche iche ikwekọrịta. Ọ bụ ihe siri ike mmadụ na ibe ya ịrụkọta ọrụ, n'ihi na ndị mmadụ amụtabeghị otu esi ewezuga ihe mmasị nke ha ma nwee ịdị n'otu na nkwekọrịta n'ihi ozi ọma. Anyị bụ ndị agha, anyị kwesịrị ị na-elekọta azụ ibe anyị anya. Amen. Asị m na anyị bụ ndị agha, anyị kwesịrị ị na-elekọta azụ ibe anyị anya. Efesians 6 amaokwu nke 11 ruo na nke 12. Yiri ihe ngwa agha niile nke Chineke, ihe ngwa agha nke onye agha ejikere nke ọma site na Chineke, na ị ga-enwe ike ịga n'ihu na iguzogide nzube na mmegheri anya nke Ekwensu. Anyị nwere onye iro bụ Ekwensu. Ama m na onwe onye ga-achọ ka a na-ekwu maka ya, mana ọ nọ ebe niile n'ime ụwa. Na obubu agha ya abụghị imegide ọbara na anụ arụ, ma ọ bụ ịgba mgba megide naanị ihe ndị a na-ahụ anya, ma ọ bụ imegide ndị ịchị isi niile, ike niile na onye isi nke mmụọ. Ha bụ ndị na-achị isi ugbu a n'ọchịchịrị nke ụwa, megide mmụọ ndị na-enye ike maka ihe ọjọọ n'elu igwe, n'ebe ndị dị n'ime mmụọ. Ya mere, o nwere ike bụrụ echiche na-adịghị mma, n'agbanyeghị o nwere ike bụrụ ihe mmadụ na-eche oge ụfọdụ. E nwere ike nke ndị mmụọ ọjọọ nke na-emegide anyị. Ha kpọrọ Chineke asị, ha kpọrọ onye ọbụla nke ewe onye nke Chineke asị, ma ha ga na-emegide anyị. Pọl si ohere nke ụzọ mepere ya, nke a bụkwa ndị iro so ya. Ana m agwakarị ndị mmadụ si ogugo ọhụrụ, Ekwensu ọhụrụ. Ka ịgwa Chineke si ya bulie gị elu, ya site n'ime gị mee ihe karịa ka ọ na-eme ugbu a. Elekwala Ekwensu anyị ịgba gị nkịtị si ngwa gị gaa n'iru ị na-eme ya, ọ dị mma. Ana m agwa gị, ị gaji inweta mmegide. Anyị bụ ndị agha, anyị nọ n'agha. Ekwensu achọghị ka azọpụta gị. Ọ bụrụ na azọpụtala gị, ọ chọghị ka ị bie ka onye azọpụtara. Ọ chọghị ka gị na Chineke na-enwe mmekọrịta chiri anya. Ọ ga-eme ihe ọbụla ma ọ bụ ihe niile iji kwụsị gị ka gị na Chineke ghara inwe mmekọrịta. Timoti nke 2:2 amaokwu nke 4. O nweghị onye agha nke nọ n'ọrụ nke na-emekọta ihe na ihe nke ndị nkịtị na-eme. Ihe ọ na-achọ bụ ka o mezie ma mee onye ahụ ka o nwee ojuju afọ,
bụ onye nke kpọrọ ya. N'ịtụnanya, anyị anọghị ebe a ka anyị kpọta Chineke ka ọ bịa mezie, anyị nọ ebe a imezi Chineke. Kwa ụbọchị n'isi isi ụtụtụ anyị ga-ebuli isi Chineke, gịnị ka ị chọrọ ka anyị mere gị taa? Ọ bụghị inye Chineke ọtụtụ ihe nke ọ ga-emere anyị iji wee dewe anyị iji na-aga ije na atụmatụ nke nzọpụta. Chineke, ọ bụrụ na ị meghị ihe a, ọ bụrụ na ị meghị ihe a. Mba, Chineke, achọghị m ihe ọ bụla ma ọ bụghị gị. Ee, o nwere ihe ndị m chọrọ ka ị mee. Aga m ebinwu ma eweziga ha, mana agaghị m ebinwu ma eweziga gị. Amen. Gịnị ka ọ pụtara imekọrịta ihe na ndụ nke ndị nkịtị? Ọ pụtaghị na gị agaghị akpọrị ndụ na ihe ndị nọ n'ụwa. Anyị nwere ike ị na-akpọrọ ndụ na ihe ndị nọ n'ụwa. Ọtụtụ ihe anyị agaghị, mana ọtụtụ ihe anyị ga. Chineke kere ihe niile nke anyị na-ahụ anya. Ihe niile nke o kere bụ maka kpọrị ndụ anyị. Mana ịma atụ, gịnị ka ọ pụtara gị n'ụwa imekọrịta ihe? Ọ dị mma ka anyị kwuo na otu onye nwere oke ọchịchọ banyere ihe nke mere na ya wee jide ụgwọ buru ibu, n'ihi na ha ga-enwerịrịla ihe ugbu a ha enweghị ike iche. Ya mere, naanị ihe ha nwere ike ime bụ naanị inwe nsogbu n'ime onwe ha n'ihi ụgwọ nke ha ji. Nke a bụ ihe a na-akpọ ikekọta onwe. N'eziokwu nwanna, a na-agba m ume maka o Chineke m, ekwensu ewerela akara tinye ndị mmadụ dịka ị ga-enwetarịrịla ihe a ugbu a gị wee kpebie ya ma kwụọ gị ụgwọ otu afọ ma ọ gịnị. Mụta otu esi enwe ndidi iche maka ụfọdụ ihe. Mana ọ bụrụgodị na ị nọ na nsogbu ugbu a, kpee ekpere ma yọọ Chineke ka ọ napụta gị n'ime ya. Mana elekwele ya anya na ọ ga-abịa ma si n'ime mmụọ hichapụ ụgwọ niile iji ma kwụkwa ha. Iwe ewela gị, agaghị m anọ ebe a nọte aka, ama m na ike agwụwala unu. Ọ dị mma, mmadụ ole n'ime unu mana ụgwọ na-etinye unu nsogbu n'ahụ. Ma o nwekwara ike ịkpọpụ gị site na ihe nke ị kwesịrị ị na-eme na ịgara Chineke ozi, dịka ihe ndị bụ n'uche gị na-akarị akarị ga na-eme ka ọ na-esiri gị ike ịmata mgbe onye iro na-arụ ọrụ, ma nwee ọnụnọ ọkụ n'obi nke ị chọrọ na ike nke mmụọ nke ị chọrọ iji wee megide ya ma guzogide ya. Ọtụtụ oge Chineke na-akụziri m, mana nke a masịrị m. Ya bụrụ itinye n'obi m si Joyce, dịka ị na-ada jụụ bụ otu ọ ga-adị mfe mmụọ m ga na-edu gị. Dịka anyị na-ada jụụ, ya mere mgbe anyị na-echekasị kedu maka nke a, na-eche maka nke a, na-agbalị ime nke a. Mmadụ ole n'ime unu ma ihe ọ pụtara mgbe akwara agbashichara gị ma n'azụ gị ma n'ụkwụ gị ma n'ihu gị ma n'azụ gị? Gịnị ka m ga-eme? Ya mere anyị kwesịrị iwepụga ibu arụ nke nọ na ndụ anyị otu anyị nwere ike. Mana ọ bụrụ na Chineke napụta anyị na ihe ndị anyị mebiri, ka anyị ghara ịga n'ihu mebie ọzọ. Ebe anyị ga na-ayọ Chineke mgbe niile ka onye anyị ihe ịrịba ama nke ịnapụta anyị na nsogbu. Ka anyị nọrọ n'ime ụwa na-abụghị nke ụwa. Ka anyị ghara ikekọta onwe anyị. Ka m gwa gị ihe ọzọ nwere ike ime ka anyị ghara ikekọta onwe anyị, ọ bụ na nsogbu nke ndị mmadụ ndị ọzọ. Ọ dị mma, ị kwesịrị inyere ndị mmadụ aka, ee. Mana mgbe ị na-agbalịsi ike inyere mmadụ aka afọ 4 ma ọ nataghị enyemaka, ha na-akpọ gị ugboro 3 kwa ụbọchị, na-adọtụ gị. Nke a bụ nkekọta. Nyere ndị mmadụ aka, kpere ndị mmadụ ekpere, mana agakwala kekọta onwe gị na mmehie ha. Mgbe ụfọdụ anyị na-ama ọtụtụ ihe na-aga na ndụ ndị mmadụ, mgbe ụfọdụ ya atụgharị ọ gaghị adịzi mma. Timoti nke mbụ isi 6 amaokwu nke 12, Pọl gwara Timoti si na ọ ga-alụ ọgụ bụ ezi ọgụ nke okwukwe. Ndị agha na-alụ agha na agha. Ekwensu achọghị ka anyị kwere na Chineke. Ọ chọghị ka o nwee mgbe ọbụla anyị ga-eme ihe ziri ezi. Ịma o nwere agha nke na-aga n'etiti mmụọ anyị na anụ ahụ anyị oge niile. Esepụ ya aka.
akwụkwọ nsọ sị esepụ ya aka. Echere m ma ọ gaghị abụ esepụ ya aka, echere m ọ ga-abụ ehihie Fraịde. Nke a bụ ya, enwere agha nke nọ n'etiti mmụọ na anụ arụ. Ịma ihe mere? Anyị nwụọna n'ebe mmehie nọ, na mmadụ ọhụụ nke a mụrụ ọzọ. Anyị achọghị ime mmehie, mana mmehie anwụbeghị. Achọghị m ime mmehie, mana mmehie ka na-achụ m. Mana akwụkwọ nsọ si na anụ arụ anyị bụ ngwa ọrụ nke ekwensu si arụ ọrụ. Gịnị bụ anụ arụ gị? Ọ bụ ahụ gị, ma ọ bụ akụkụ nke mkpụrụ obi gị nke ị na-enyefebeghị Chineke. Chineke bi na mmụọ anyị, mana mgbe niile ọ na-akwali anyị ime ihe ziri ezi. Ekwensu bi n'ime ụwa, ọ na-esi n'ụzọ abata imegide anyị, na-eme anyị ka anyị mee ihe na-ezighị ezi. Ị na-enwe echiche ọjọọ nke na-abata n'isi gị. Jizọs na-ebuli mee gị ka ịghọta na ọ bụ echiche ọjọọ. Ugbu a ị nwere ohere nhọrọ. Ị ga-atụfu echiche a na-adịghị mma were ihe dị mma. Mmadụ kpasuru gị iwe, ha mejọrọ gị. Ozugbo ihe mbụ ị na-achọpụta bụ mmejọ. Ebe a ka echiche ya na mmetụta ya si abịa. Chineke na-ebuli isi gị gbaghara ozugbo tupu ya agba gị mgbọrọgwụ n'ime. Anyị nwere mmụọ nsọ bi n'ime anyị ịkụziri anyị ihe n'oge niile. Ị na-echetara anyị ihe. Enwere m obi ekele na mgbe m kwesịrị icheta ihe Chineke kụzirile m, na mmụọ nsọ na-enyere m aka icheta ya. Lee anya na Galatians 6 amaokwu nke 17. Ọ dị mma ka m hụ ya. Mmụọ nsọ na-emegide ọchịchọ nke anụ arụ. Anụ arụ na-emegide ọchịchọ nke mmụọ, bụ mmejupụta nke mmadụ na-abụghị oyiyi Chineke. Ma ha bụ onye mmegide, megide onwe ha, na-eguzogide ma na-enwekwa nghọtahie mgbe niile megide ibe ha. Ya mere ị nwere onwe gị, ma a na-egbochi gị ime ihe ndị ị chọrọ ime. Ya mere ọ naghị ekwu na ị gaghị eme ihe ziri ezi, mana ọ pụtara na ezi ihe agaghị emere gị onwe ya, ma ọ bụ na-adịrị gị mfe oge niile. O nwere ihe ndị anyị na-emete nke ọma karịa ndị ọzọ. O nwere ụfọdụ ihe nke na-adịghị abụziri m nsogbu otu ha si abụbụrụ m nsogbu na mbụ. Amaghị m ma ị dị ka m, ị ga-aghọta na o nwere ihe ọhụrụ nke na-abịa. Mana o nwere ihe ndị ahụ nke ị chere na ị meriele ha, mana ị nwebeghị nsogbu banyere ha ọtụtụ oge, mana ha bịaghachi gị wee jụọ sị elee ebe nke a sikwa abịa. Enwebeghị m nsogbu banyere nke a ogologo oge, mana echere m gị na Chineke ịga njem bụ ihe dị ụtọ. O kwesịghị ịbụ ibu arụ. Anyị ekwesịghị ichesi nke esika ike, nke abụọ oge niile. Abịara m ruo na ndụ m mgbe m bịara mee ya dịka ihe egwuregwu kwa ụbọchị na m ga-emerirịla ekwensu kwa ụbọchị. Ọ dị nnọọ ka ihe m kpebiri n'ime obi m na agaghị m na-enye mkpesa banyere ihe ọbụla ruo 1 awa kwa ụbọchị. Aka m chọrọ enyemaka n'akụkụ ahụ. Kedu maka gị? Ngọzi anyị bụ ihe ịtụnanya mgbe anyị na-achọpụta ihe ọbụla anyị ga-eji nwee mkpesa. Maka gị na anyị nọ n'agha. Anyị bụ ndị agha so na ndị agha nke Chineke. Ma ọ bụrụ na anyị lụọ ọgụ otu Chineke si alụ, anyị ga na-emeri mgbe niile. Chineke nọnyere anyị. Bịa nwanne m, ị ga-aghọta nke a. Ekwensu na-alụ ọgụ naanị ya, mana Chineke nọnyere anyị. N'ezie, echere m na ọ bụ ihe dị mkpa na anyị ga-ama onye Chineke bụ. Ụzọ ndị anyị ga-esi mee nke a bụ ileba anya n'aha ndị nke eji wee mara ya, ma na-akpọkwa ya n'ime akwụkwọ nsọ. Nke ọ bụla n'ime ha na-egosipụta ihe maka agwa ya na nkwa ya wee nye anyị. Ekwere m na o nwere ihe dị ebube, na o nwere oke ihe dị ebube nke a ga-amụta site n'ịmụ aha ya ndị ahụ ha buru ibu n'ime akwụkwọ nsọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.